ọ dị ka klọb ị nọ na ya ọ na-azụ onye ga-ebuzo moto motel ọ nwere gị nkọ otu hey what you want ọgbọ́n ya nna ga na sakira ọgbọ́n since ka se ba jule asin nan da wani ba ba kan na no ki da mi se ba ọmọ ọmọ re je be ni na ke be ni na ra ba mi engineer kan na gbai ọmọ e mi engineer wow ya nna ga na sakira si ya ki bẹ́ẹ̀ ká dé sáà ní yìí ṣé àwọn àgbà aláàkó ká lọ́gọ́ ọ̀rọ̀ ọgọ́ ọ̀rọ̀ àjírà nna ọgwụ ebe a ka a na-eli mgbe agụgụ banyị ọ bụrụ ma ya bụ nwaanyị na-ebebe ọfụma ọ mụ na mgbe eji ebe niile nna m onye na-enwere onye enyemaka na-ebido na ga-agbawa mbọ akọgoli mụ abakalị nna asị dị m ka njụ anyị kedu igbe ọgba nwunye odo next month ka ị ga-etinye nwunye more light nna m dị akpara dịkwa 10 years ada nwaanyị dị 8 years nwunye m dị ime ọmụmụ nke ga-emeba nke ise ọnwụ ndị na dịka mgbe ọdara kpara ma ọmanye ya ọgụ ị ka nọ na-akwụ ya na-eme excuse me can I talk to you onye fụ igbolukọ otu ka kuku udere na-akwụ ya dịka onye na-amara ebe ọ na-eje ma lie mmiri njakịrị ka nna amaghị lie nri sọ nọọsa ọ bụrụ ọnụ ọjọọ lie nri mana ekwesịghị ime ka ewere mmadụ ka eke John Kinekwu na klaasị mgbe anwa John adị ọcha dị slim ogologo John ọbọ na-anọ n'isi windo afọ m John ụbọchị a odilego onye a nwere too much ọ bụ eziokwu John pụta na ịmakwụ na akụ John onyeisi esikwa nkakwu gị na nwakwụ nwa ọtọ mụọ na isi ka nkakwu na John ji adịgo na amaghị ka aba klọb ọ dịka klọb ụfọdụ ebe a ọ dịka na-azụ onye ga-abụzụ egwuru bilonia ndị aba bilonia onye izi ka na-azụ onye ka na-eje na wee pụta fụlụ gị chee na mma afọ dị iche ọ bụla ebe akịrị na amaneji ọ dịka klọb ị nọ na ya ọ na-azụ onye ga-ebụzọ moto motel ọ na-azụ ya ebụzọ mụzụ ụmụ iri anwụdị gị nkọ akwala gị kwụ ọtọ Molite, you know where? Almost 5 in the economy. And then you know, when and I'm going to have it. And I took 2 months, okay? More. I want to come more. I like to come here. Nggak. Ini kita nu kon ime buke. Itu ime buke lagi. Ayo nang. Molite. God have mercy. Molite. Molite. Ay abda tu ime buke. Terus. Kamu main itu. Ibu lagi dah main. Ime buke. Ocori lagi ni. Coba ya mo. Molite. Odisare mo Molite. Molite. Odisare mo. Sorry. Molite. Kamu ya bozo. Ojo mo ku dele lezu. Idiot. Onwe mo na gida. Ask your grandfather. Babu mu de be ni o. Onwe mere no oni do ma mo la. Ha? Onwe na eba. Who go see them mad? Okay, did I know you? Is your brother? Go for beat. Tia kwa polisi akwa enu okoya. Polisi akwa enu okoya. Ya bo na emi edere yewe. Think say they wise. Orumiri na ele madu onwunyu anya. Eh, ka fage. Afa mbo Charles Lobi na eti egwu. Okay. Gwa bo na eti egwu. Ah.
Oya na etiego. Your name? Nancy Okaton go. Biakwa. Join. Jaki, wala kagida. Wala kaide. Yo tu. Iko te call me bedi anyị. Aha. And go out of this day pata pio kuchi ahụ. Ọ dị ime. Lawyer nnọkọtakwa ndị be this girl dulie bịa o me demonstrate ndị be fasina nọọsụ na ntụbalị ya ime. Mụ asef is confused. O nwere atụbara m ya ime. Mụ na ala mọdụ m ọrụ bụ chacha sef ọ sị na ntụbalị ya ime. Otu a nọ na nga atụbara mmadụ ime. Ọ ga-etụọla onye ime. Onye atụọla onye ime. Nwere etala onye. Iwu onye kịta na-eto ibebile ebe a. Oha. Jeta ogbi tupu ya ime. Ọzọ n'oge ji mmeri. Ọ dị na ọdị ime. Ifugo nnu. How come ka afọ si wee cha? Bebe. Okay. Ime na-ekwu na gị na-adị na mmanya bụ ihe a. Igwe pụtawo ndị wee pụta ya akwa kpoliti akwa enu ọkụ ya. Kpoliti akwa enu ọkụ ya. Ya bụ na emi edonyere ihe wee. Ọkụta. Ịtapụgo onye okwuchi ọrụ. Kịta dị ime. Ifo. Continue. Okay, ọ na. Ni ọ mere taa, ime ya taa ta pụtakwa echi mmekwasịkwa. Ị na-anụ ka aka na-ada. Ihe ta na-anụ iche ọ nọ n'ụlọ ka aka. Ọrịa ike ekwulu ekwu gbọ. Onye ekwu na. Ta na ị na-anụ okwu ike ekwulu. Ọ ime ka n'ime ọ. Emelom. Okay, go. Ozugbo. Here. Na imekọ onye ahụ ha. Takwara ya. Imekọ onye ahụ ha. Imekọkwa onye ahụ ha. Ọ maka ọ na-ekwu okwu. Nke ọgba akịrịkịrị ọha iche na onwe ihe ọma. Na-atọwapụrụ onwe ihe na. Onye nwe challenge na-eji ajọ challenge. Ịma na ụwa nyere challenge na ya ime physical challenge. Jikwa ajọ challenge. Ọma ka ọ na-akwado m n'isi ikwu a na mmadụ amaghị m esi ekpe. Onye fụdị na ọchị na-agụta gị akabara na akọbara aka na akaba ekwupi ya. Ya ma na onwe ezikọba. Na onye isoro onye ahụ na-okpọsa mkpụrụ mmiri ọ na-ayị ụgba n'ụzọ. Ịrapụ ọ na-ayị ụgba n'elu. Ọgwa anụ efuru free food na iri pụọ n'ụlọ na egọba. Nsogbu adịrọ nwaanyị ibe gị ma mmazi ya. Dị anyị ọ na-enọkọta nnọọ awụsalụ gị 10 years imprisonment wụsalụ gị 20 years imprisonment kedu nke ya like iwe Mejenga. ọ bụla na eje nga ihe na-ekwu in case like let's assume na anagide wụsalụ gị 20 years imprisonment wụsalụ gị 10 years kedu nke ya like kedu nke ya prefer Ọ bụ na ya prefer go di 10 years. Ihe mere bụ na onwe nnukwu lawyer fakpụ m na phone si na ọ na-abịa anyị kpa next week. Mana ọ na-enọkọta nnọọ kere gị ya weta ka eme kesi adịjọ ndụ ama m ife ndị ekwuru ya ihe a nnukwu kesi o if kesi eteke ya ọ bụ na akwa yi kịta na akwa nga ka ihe akpa ya dị mọrọ akwa gị afọ iyi nwere ike enwere kịta na ọbụla akwa nga if kesi eteke ya bụ nnukwu kesi ebe na ka iji ebe ka ebe kesi adịjọ ndụ na ọgịnị bụ ya nye m ihe weta register kisi register ya mee adịjọ ndụ ndị adịjọ ndụ ya naba ama akpọ gị ya naba mana kacha nga n'obi gị ya naba apịa onye na-afọ na akị adị ọna ebe na m na-emeda boy ọ mara emere onye nga ka ọ nọ n'efula nwa chiziri echu n'anya ọ tagbuo na gị na-ata ka aṅụ nta akara bụ okwu dị nke ị na-afụ na street
onwe nke na-akpa ịjọ na-adịwa akwa anwụrụ ama m eje. na na Thunder fire you. nne Doctor, good afternoon. asị na-eche m O tegokwa m bịara na-eche gị kemgbe. o nwere onye nwere afọ n'abalị ọ ka anyị ka m ji cheke makọ na ya na-eku ezigbo ume eki mekwanụ Nnọkwa m ya. ntị nke a bụ dịka nke a bụ 14 trimester Trimester. Gezi nke 14 semester. ọ dịka elu 14 Ka watakwa m ya trimester. ọ dịka nwere 14 Aha. mgba tapụ maka semester nke a ọ bụ nke a nkịta na-aba pụọ nke isi pụọ ba nke ibu pụọ nke a bụ nke ịtọ ihe akwụ iri ya ugwu ihe ọbụla m ga-agị mee gị ka na-eme ya Subadro. ịfụ kaikai kwụọ ya mba Kai kai. eji na kaikai egwu egwu ghọtago kaikai bụ okwu dị nke na-afụ na striti onwe nke na-akpa ịjọ na-adịwa akwa anwụrụ Ama m eje. na ya na Kai kai kwa. ọ na-adị nwaanyị mma nwaanyị nka dị ime ọfụrụ imidi kaikai constant kaikai denu Ma na-eliwe wee na-ahụ kai kai ya. ihe ọ bụkwa na gị n'ọnụ kepụta m ụtọ na afọ ọcha alụwa nsọtụrụ iji anwụ ọ na-akpa nwụrụ ka dragon ya ka ị na-ebi onye weta aka metụ oklọk erukwa ihe ọbụla alụkwa ara shọtụrụ ya bifo na mgbere fe na akpụwụla alụkwa teletọ shọt ugbu na anwụrụ ara ibi elu ọ na-edozi nwaanyị arụ ghọtago Thunder fire you. kedu trọzi na-adịbe eyi obetuku ji ihe kobe nri Ụfọdụ na-enwekwa belt, ụfọdụ na-enwe elili. eriri ụfọdụ na-enwe nri den ị na-anya bụ na eriri obu adosiri ike jee chọọ telọ ije ndị telọ akwa elu gị ebe a na-eti eri chọọ ụdị iri ahụ na dịka nke eji akpụ esi atiri gị ya dịka na ikwubotu ike dị ekere ebe a na-ekeresi ike Ọ ga-ekegbunu nwa nwanne. n'ebe ya dị ezi na-agbara anya at this stage ọ nọ kịta your cord esibeghị ike cord na-ebu nwa osibeghị ike ọ ga-enyere aka wee na-etigide nwa Aghọtago m ya. then ọzọ dịka ibi bụ ihe ọbụla ga na-asa gị afọ eji na agba elu were mere nwanne Na-eli ihe na-asa afọ. Ọ ma nsachapụ nwa. ebe dị day in day out afọ ya na-asa gị gbanyụọ nke onye ibi nri dị ka ọ na-asachapụ osisi na ihe na-egbu nwa n'ime afọ ihe ekwe na-asa kedu ka edina edina Ana m edinekwa akụkụ. ebu nnọọ umeju anụ ịmarụ dịka ama akwụ ị ga na-ama flat nwaanyị dị ime flat adị steji ọnọkịta ị ga na-ama flat edina si na ọ na-agbọ bunye iru ị ga na-edina ụta afọ dị flat ọzọ dịka ibi ewu ifu mmiri ọnwụ gbagharị ọsọ akpa na-akpọgoro gị nkwụ bụ ya nkịta especially mmiri na-akpa na-akpọ gị nkụ anwụ na mmiri mgba onye na gị mmiri nwu ibu n'afọ ife ọ na-eme bụ ka nwa mmiri ka mmiri gbagbuo ya ka nweta Mmiri kwa. Nne m, nwaanyị dị ime na mmiri na-agakọkwa. Nwaanyị dị ime na-aṅụ mmiri ọfụma n'ahụ. Nwaanyị dị ime na-aṅụ mmiri ọfụma ya na mmiri na-agakọ. Nwaanyị dị ime na-aṅụ mmiri ọfụma ifu ihe na-asị ya na-eke ihe n'afọ. Nwaanyị dị ime adịghị eke ihe n'afọ ịchọzi igbu nwa ya. Na nwaanyị dị ime adịghị eke ihe n'afọ nwaanyị dị ime adịghị eke ihe n'afọ nwaanyị dị ime na-aṅụ mmiri ọfụma ọ na-aṅụta mmiri ọfụma. Yes. na-akpa ike n'afọ a ịfọ na chaziri gị ọ mara uchi ibie ọ mara uchi ibie ịbụ nọọsụ Ọ bụrụ nọọsụ dọk abịa m ịgụ ọgwụ isi na-awa m na-enwe constant ọgwụ every time. ị na-enwe constant headache Yes. ngọbịa ka dọọrụ bed na-aga eme gị admit Dọk bed kwa n'isi ọwụwa. Isi akụkwa gị na dis one. dọọrụ bed na ekwesịghị inye admit Thunder fire you. You are a failure. chọrọkwara m gị nna Run. Is your brother? God forbid. onye ofu ọkpada aza akwa akwụrụ and anyị kwa afafa kwụrụ agwụcha n'efu n'ozugbo anyị agwafa na alafa na aṅụ ala ebe ala anyị nọ ya anyị mechaa ha ihe
anyị egosifa na alafa na anwụ ala ebe ala anyị nọ. I'm going to go. No, trust me, make we dey go. I can't my revenge can take care of this. No, make we dey go. Hey, Chizzy. Father, Chizzy. if you busy me, what about can na Chiji? Mba nye chimunde. No again. What you talk? I can't feed my God. Here! Here! What is it? Father, Yes, na. As a call Igbo man, you're supposed to have your chi. Okay, you have one. I want you to above na. Chizzy, why are you calling me? I want on Africa. What is it? He get what see face. I want eba. Okay, me na pala. I want hala. You take that to pan. They beat this man. From where? They don't show us say they get color. They beat me. Even me if I run, I japa. This facility? I swear. Now I say make I call. You know say you day game now. You know waiting they solve. Where are they? They did that junction. Wait, I'm coming. They wait for you. No carry car. Oh, make them no spoil this car. Na fantasy KGZ now. Why you waste our time? Calm down now, relax. You know, say they monitor something since now. I just that now they carry the money come out from bank. And I know say it go pass here. You sure say na here you go follow? It go pass here anywhere from now. Now make you tell your guys make they do on guard. You will go monitor that guy. You sure say you screenshot the guy? What are you stop? One try. What are Okay? Alam na bomala. Alamu na bomala. Para yo. Let me this. Oh, para ni ebe. Para ni ebe. Iguna mo diginaka. Kada, ari diginaka. Take the brother. It's a little talk of brutality. Alaga da ba iso. Ala bo carry bishop or me ebe. Repete. O carry bishop or me ebe. You dey craze. What in the world is for head? Wait, you want to coach me? I am going to put it here. We present them. Baba! Hey! Okay. DJ Jimmy or walk. You will see about where Molum ran at about. Yeah, up to me about. Uncle, then you can't mean he if you can look, I can down what case. So he Jimmy. I won't walk. You will see about where Molum will tell. I'm escape. Baby, Naga. Baby, come on, let's say.